the first day of the new moon. Good morning, good afternoon, good evening. The new moon showed up some hours ago, and that is why we are here. Please like and share this broadcast. As you join this broadcast, please share the broadcast so that someone that is on your contact will also benefit from this. Ihe dịkwa mmanụ ije bụ onye mara ụzọ ya gosi ụmụnne ya. Ofu onye ada ama ụzọ. Chineke gọzie gị dịka ị na-esonye na this live broadcast. Echefukwana na m yọ gị ka ị pịara m aka na share button ka ndị ọzọ wee nwee ike sonyere anyị. God bless you. Onye na-send the request to join the broadcast, Cheregodu anyị amatabe ebe nsi amata. He send the request. Before we say the prayers, I hope your honey is ready. I hope you are ready with your honey. Get me my honey, Ifeanyi, from that table. I hope your honey is ready. Because I'm not Jehovah Gami Hukunando Mado. So many things happening in your life. Because there might be a problem more than a solution. Let me say it again. So many things happening in your life. Because na inwebe idea na every problem has a solution. Just a little thing can get you with a solution to it. But because Nemaro ignorance you able to problem. But thank God you are here this night. So far you have that honey, by the grace of God, your life will be sweet again. Also, your business again, smile. Your family, smile. Because heaven will change stories. Share button, Biko. That is the only thing I demand from you, to share the broadcast. Take down your volume. The only thing I demand from you is to share the broadcast. I need a little plastic spoon. My honey is here already. Manang Kemadiga available. And the Ejimaka and Kagede available. As I was saying, so many things may be happening in your life. The solution are very near, very close to you. But you will not know. You will not know because nobody has told you. Nobody has shown you the way. And that's why we are here. I don't demand money from you. And I will never demand money from you. All I demand from you is to share the broadcast. May God bless you in the name of Jesus Christ. If you are having financial challenges, you are going to speak to your finances this night and things will change for better. If anybody is telling you now what he spiritual powers, okay, consider the video I posted. The onye gochalo guje kechie ntutu isi mmadu tunya na mmeli. Those things are spiritual powers. But so far nema what to do. I'm not even bothered. My mother na gwolo gogu, my mother na ha gwolo gogu. Onye na gwolo gogu. But once you know what to do and when to do it, ime kwesi ka ime mgbe kwesi ka ime ya. Ihe obuna gbasara ogwu agwolo agwo na Jose against you ga kwusi olu ya. And that is why we are here tonight. Achọkọma ma sị na alụsị na-esoghari gị maọbụ na mmụọ nke a na-esoghari gị maọbụ na ndị mmiri na-esoghari gị maọbụ nke a na-akpọ chi ụwa maọbụ onye ụwa maọbụ agwụ, no matter what it is, na-ebutere gị failure, na-ebutere gị disappointment, na-ebutere gị rising and falling, na-ebutere gị stagnation, na-ebutere gị delay in life, near success syndrome, and all that and all that and all that. I only ihe ndị ahụ eme obasarum because a solution to it, and that is why we are here. And I pray that somebody that is following this broadcast, sharing this broadcast so that others will join, permanent solution to your problems will come tonight.
in the name of Jesus Christ. Let me explain one or two things, because you that is a follower, you are used to it. You always follow us every first day of the new moon. But when you for the first time, and because here I name with new moon and all that, they were very strange, or they were strange to so many beliefs and denominational churches. They very strange. And one thing about it, Bona, or they go do strange to your pastor, or this strange to your prophet, or this strange to your bishop, or this strange to your reverend or your reverend father. It is not strange in the scripture. Ebechakwa ngulokwa gigana Bible, ifukwa ebe na Bible. Kamande bụ ezigbo ụmụ akwụkwọ nọ na class ya. Ihe ha kuzila anyị maka ụbọchị mbụ nke ọnwa ọfụ na ụzọ ga-emepe. Na a ga-emepe ụzọ ụbọchị mbụ nke ọnwa ọfụ. Ezigbote nwata akwụkwọ nọ na class ya, drop all na comment section ebe na Bible. Who will be the first to drop it? Onye ọbụla drop ya now bụ onye mmanya. Then onye na drop ya now nwee ike je search bịa na Google ma ọ bụ chọbịa ebe na Bible. Kedu ihe ebe ahụ Chukwu kwuru na on the first day of the new moon that door will open? Kedu ebe ahụ dị na Bible? Drop all men in the comment section now. Do you have any good Bible student here? Any good Bible scholar here? Today is the first day of the new moon, and we've all gathered to say the new moon, first day of the new moon prayers. And then when your full neighbor, there are new followers here. They don't know, they may not know all these things, and all God has strange. So I want us to carry them along. Kiyaine may already has strange. The first person, Chiwe Modi, Ezekiel chapter 46. Verse 1. Chiwe, please drop your account number. You will hear from us. You will hear from us. And when you hear from us, you look at it. Chiwe, M-O-R-D-I, Egafia. Drop all your account number. Bless and Amaka King, somebody are going to before you. Oh, now, why do we use honey to pray? Why do we use honey to pray? Why I ji ewolu mmanụ aṅụ metụ n'ile anyị wee kpee ekpere ụbọchị mbụ nke ọnwa ọfụ? O nwere ihe Chukwu kwuru, o nwere ihe Bible gwara anyị. Ọ sị na Jonathan amarọ mgbe ihe ji mebi na be nna ya, mgbe eji wee weta ọnọdụ ọjọọ na be nna ya na ọmarọ, mana ihe ọ pụtara fụ onwe ya na ihe adịghị aga nke ọma na ezinụlọ be nna ya. Jonathan pụtara, aga m agwa gị ebe ọ dị na Bible, mana gị nwa ga-agwa m ya, the first person ga-adrọpụrụ m ya. Bible sị na Jonathan pụtara fụ na ihe adịghị aga ọfụma be nna ya. Bible sị o wee were mkpanaka o ji n'aka tinye n'afele mmanụ aṅụ, were obele mmanụ aṅụ metụ n'ili ya, kwubie okwu, ọnọdụ ya wee gbanwee. Ebe ka ọ dị na Bible? Onye mbụ ga-adrọpụrụ anya amalụgo na account number ga-agba ebe a ozugbo. Onye mbụ ga-adrọpụrụ anya, kedu ebe Bible gwara anyị na Jonathan wetara ya bụrụ Bible study ka anyị bịa, but anyị chọrọ ka anyị drọpụ ihe ndị a. Number 1, ka m wee maa m ihe niile anyị na-akụzi ma ị na-amụtakwa ya. Number 2, ka ndị na-abata for the first time yara dị confused, kezi ihe ndị a na-emekwa with new moon, kedụ ha ji ọnwa eme. Anyị che ma ha bụ ndị chọọchị, ha bụrụgo ndị secret society, ka ekwa nke ha ji honey eme. Kedu ebe a Jonathan were mmanụ aṅụ, lacha mmanụ aṅụ, kwubie okwu, countenance ya wee chenjie? Ebe ka ọ dị na Bible? Anyị ji eme ekpere new moon last month. Anyị ji eme ekpere new moon Igbo gara aga. Anyị ji eme ekpere new moon ito gara aga. So ọ bụ na ị mara ya, then ị ma na ị bụrụ a good Bible scholar. Drop ha ka anyị nwee ike banye ekpere ọsịsọ. Ebe ka ọ dị na Bible na Jonathan lachara mmanụ aṅụ, ọnọdụ ya wee chenjie? Ebe ka ọ dị na Bible? The first to drop the passage of the Bible. Let's continue. Now share this broadcast. Ma ọ bụ na ịbata nkịta ha fa banye je search by Bible. Ọchịnwa bụ no 1 Samuel chapter 14. It's not verse 24. Cheke ya ọfụma, cheke verse gị ọfụma, cheke ya ọfụma. Ọchịnwa bụ no
check ya ọfụma. Inwetakwara ya but check ya ọfụma. Chinwe send the account number akwa ifu gị now. Chinwe ị ga-anụ ọnụ anyị. Okay. Ochinwa bone of check ya ọfụma ka ị dị sure. Then the third and the last. Hey, onye ebulugo ụzọ drop one ka be ma ajụbe ya ajụ. Ochinwa bone is correct. Ochinwa bone drop wala your account number. Now, finally, gịnị kpata anyị ji ewere obele nnu tinye na mmiri wee saa arụ n'ụtụtụ ọnwa ọfọ pụta taa. Chifo n'ụzọ ụtụtụ echi anyị ewere obele nnu nwantịntị tinye na mmiri wee saa arụ. Ebee ka ọ dị na Baịbụl na ị ga-etinyelu nnu na onye amụma na-akpọ Elisha tinyelu nnu na mmiri wee kwubie okwu sị na ọnọdụ ọjọọ niile a na-ahụta bụ n'ezinụlọ a agaghị adịkwa ọzọ n'ime ezinụlọ a. Ebee ka ọ dị na Baịbụl? Ebee ka ọ dị na Baịbụl? Ndị ochie ka m na-ajụ, ka ndị ọfụ wee fụ ya, ka ndị na-efolo anyị for the first time wee mara ihe anyị na-eme before anyị kwubie okwu first day of the new moon. Anyị kwugo ihe kpatalụ ebe Chineke kwuru na every first day of the new moon na ya ga-eme ka ụzọ meghee, ụzọ ahụ emechiri meghee. Anyị ekwugo ebe Baịbụl kwuru na 2 Kings chapter 2 verse 19. Chukwuemeka Adibe is there. Ochinwa bụ na drop anụlụ m account number gị. Chukwuemeka Adibe drop para m account number gị. So ụzọ ihe ịtọ ka anyị ji aka biblically wee na-eme ekpere first day of the new moon. Nke mbụ bụ na Chineke kwuru na every first day of the new moon na ya ga-eme ka ụzọ emechiri mepee. And ekpere m n'isi gị taa dịka ị na-follow this broadcast, dịka ị na-apịrị m aka na share button, ekpere m bịa ikpere gị taa bụ na ụzọ ahụ emechigidere gị, ụzọ dị mma gị ahụ emechiri emechi, ụzọ ọganiru gị ahụ emechiri na mmụọ ma nke emechiri na mmadụ. Tata bụ ụbọchị mbụ nke ọnwa ọfụ. Ana m enye iwu si ka ụzọ a mepere gị. Ana m enye iwu si ka ọnụ ụzọ a mepere gị, ka ọnụ ụzọ dị mma gị emepe, ka ọnụ ụzọ ọganiru gị emepe, ka ọnụ ụzọ inweta ihe nweta gị mepe, ka ọnụ ụzọ ọmụmụ na ezinụlọ gị mepe, ka ọnụ ụzọ ọdịmma nke biznes gị, ọganiru nke biznes gị meghee n'aha Jizọs Kraịst. N'agbanyeghị aka mechiri ụzọ a maọbụ aka mmadụ mechiri ụzọ a, ana m enye iwu n'aha Jizọs Kraịst ka o meghee taa. N'ihi na ihe niile ekere eke na-erubere Chineke isi. Ana m enye iwu n'aha Jizọs Kraịst ka ọnụ ụzọ ọbụla emechigidere ezinụlọ gị, ọnụ ụzọ egbo, ancient gate. Bible said in the book of Psalm number 24 said, lift up your heads, all you gates, and be lifted you up, all you everlasting doors. Ọnụ ụzọ ọbụla megolo onwe an everlasting door. N'otu a ka ọ ga-adịzi na agaghị emechi ya emechi, na agaghị emeghe ya emeghe. Some people don't know what it means, everlasting doors. Ha mara, ụfọdụ amara ihe o meanu. N'ọnụ ụzọ a na-emechi gị na ọ ga-adịzi otu a everlasting. N'ọnụ ụzọ a ka emechi na family gị na ọ ga-adịzi otu a everlasting. N'ọnụ ụzọ a ka emechi na business gị na ọ ga-adịzi otu a everlasting. Ha mechi ya chụọ aja n'enu ya. But today, in the name of Jesus Christ, for it is written, that is a very big weapon. N'ihi na edewe na akwụkwọ nsọ sị, on the first day of the new moon, on the first day of the new moon, the door shall open. Therefore, every everlasting door in your life and in your family, I command them to be opened now in the mighty name of Jesus Christ. Maọbụ mmadụ mechiri ụzọ, ana m enye iwu ka o meghee taa. Maọbụ mmụọ mechiri ụzọ, ana m enye iwu ka o meghee taa. Okwu ọnụ ka eji emechi ụzọ, agwụchagodo ọgwụ okwu ọnụ ka a ga-eji wee lụọ ihe dị na ya. Ọ bụrụgodo ndị otu nzọ okwu ọnụ ka ha ga-eji lụ ya. Ọ bụrụ ndị amụsụ okwu ọnụ ka ha ga-eji wee mechi ya. Mana today, okwu ọnụ ka m ji emeghepụ ụzọ a. For it is written in the book of Job chapter 22 verse 28 that you shall decree a thing and it shall come to pass, and light will shine on your ways. I decree today, let all those closed doors in your life be opened. Let all closed doors in your family be opened. Let all closed wombs be opened in the mighty name of Jesus Christ. Isaiah chapter 22 verse 22, it says, and that day
I will place upon his shoulder the key of the house of David, and it shall open. And when it opens, no man will be able to close it. Isaiah chapter 20 verse 22. When they declare, let your doors be open. Let the doors of favor be opened in your life. Let the doors of your progress be opened. Let the doors of prosperity in your life be opened. Let the doors of progress in your family be opened. In the mighty name of Jesus Christ. And I decree, as your door opens today, no man will be able to shut it. No woman will be able to shut it. It shall be opened day and the night. The Bible says your door shall be continually be opened in the day and in the night. Somebody say it now. My doors are opened in the name of Jesus Christ. Where Asokwang shall open, Asokwang they shall open. No, they are opened. They are open now. They are open now. They are, say it and believe it. Your doors are open in the mighty name of Jesus. No power of darkness will be able to stop it. If you have that honey, I want you to take a little of the honey right now and speak with me. Take a little of the honey right now and speak with me. Somebody take a little of the honey now. Take a little of the honey now. Take a little of the honey now. Yeah. Take a little of the honey. Jonathan said that my countenance changed because I took a little honey. In the book of 1 Samuel chapter 14, Jonathan said, my fathers troubled the land, but behold, when I took a little honey, I spoke to my life and my doors were opened. My countenance changed. Therefore, as you take a little honey this moment, as we pray, let that door the enemy has closed in your life reopen now in the mighty name of Jesus Christ. And you are complaining up and down. Upon a digging and experience here, make sure not join this broadcast, because this broadcast I'm at long. Because today I have the mandate of heaven. Mandate in Jaga Eben Wetalabona decree 2228. That is Job chapter 22 verse 28. He says, I shall decree a thing and it shall be established. Today I decree upon your life that door the enemy has closed in your life be opened again and again and again in the mighty name of Jesus. And let your doors be opened to the extent that no man, no hand shall be able to close it again. As it is written in the book of Isaiah chapter 20 verse 22. The word of God. And what I make reference to the word of God because it is written that the key of the house of David shall be placed upon your shoulder and it shall open. Bible says it shall open and no man will be able to close it again in the mighty name of Jesus. No matter the level how operate, because I am high name. This is a spiritual exercise. The first day of the new moon is a spiritual exercise. Open aya muranya okade rifonya mwanya. Because we are awake, we decree that door is opened. I will make a pause now for you to share the broadcast. Share the broadcast so that I will continue. You can inform me if you have shared the broadcast. You can write shared. Come on, share the broadcast. Oh, Jigide. Osodi. Kengaba. Eya meridi. Kenge meriwa. Have you shared the broadcast? Nyamike Ogedine Kamgareda. Your doors are opened. Oh yeah, you can take a little honey again. Take a little honey again. Take a little honey again as we continue. Take a little honey. Take a little honey again. Oh yeah. Take a little honey again. Now open your mouth and begin to bless yourself.
This is the first day of the new moon. Begin to bless yourself. Go that no man, no woman will be able to pull you down. Ndị na-eche ka ị daa, ndị na-eche ka ị nọdụ n'ọnọdụ ọjọọ na ha ga-enweta onwe ha n'ọnọdụ ihere. Ihere ga-abụ nke ha bụ ndị na-achọ ọdịda gị. Ihere ga-abụ nke ha bụ ndị na-achọ ka ị nọdụ n'iru uju. Ihere ga-abụ nke ha bụ ndị na-achọ ka ị nọdụ n'ọnọdụ iru uju. Ihere ga-abụ nke ha bụ ndị na-achọ ka gị nwa na ezinụlọ gị nọdụ n'ọnọdụ ihere. Ihere ga-abụ nke ha. Somebody said, I have no honey, but we announced it now. You don't have honey. This is a routine. I am Malgo. This is our ritual. Our ritual. Every first day of the new moon. And in the morning, I made a post here. See, we are expecting the new moon. I said it in the morning because I had the signals that the new moon may appear this night. So even if you don't have the honey, just pray along with us. You still have tomorrow. Remember, I said you have 4 days. You have 4 days to pray. Once the new moon comes, you have 4 days to pray. So decree upon your life that whomsoever that is waiting for your downfall will fall for your sake. Whomsoever that is wishing you evil, evil shall not depart from his house. Whomsoever that is wishing you evil, evil shall not depart from his household. In the mighty name of Jesus Christ. It is well with you. It is well with your soul. That business that is not moving, that business will begin to move. In the mighty name of Jesus. No more delays in your life. In the mighty name of Jesus Christ. Now do not forget that you add a little salt to your bathing water. It must not be this midnight. You did not see any new moon in your side. It's a pity. Side again a problem. Now, it's in your belly. Please bring it down. Can sound on this note of warning. Whenever I tell you about salt, in as much as now the word of God in the book of 2 Kings chapter 2 verse 19 say na Elisha were nu tunye na mmiri wee kwubi okwu si na ọnọdụ ọjọọ niile a na-ahụtabụ n'ezinụlọ a n'oge gara aga na agaghị ahụtakwu ya n'ezinụlọ a ọzọ. Fine, ya ka ị gaji ime, mana ana m ayọ gị ka ị were obele nnu ka ị ghara iji ije onye anya ukwu, maka ibulu nnu ebulu isi otu akpụkọrọ nnu wee wụnye na mmiri iji saa arụ. Ihe mere ndị mmadụ n'oge Ebola. I'm just warning. Ihe mere ndị mmadụ n'oge Ebola. Do not forget that. Obele nnu ka m gwara gị, just a little honey, a little salt. Itinye na mmiri ga-eji saa arụ n'ụtụtụ. Now, ihe ga-ekwu mgbe ị na-asa arụ a ka anyị chọrọ ka anyị bido kịta kwube na nkwubi okwu. Ọnọdụ a na-adịghị mma na ndụ gị na ị gaghị ahụtakwa ya na ndụ gị ọzọ. Ọnọdụ a na-ewetara gị ihe mwute, ọnọdụ a na-ebutere gị ihe ihere, ọnọdụ a na-ebutere gị obi mgbawa. You have been experiencing this, but you will not experience it again. You will experience it no more. Henceforth, dịka iji mmiri a na-asa arụ, ana m ekwubi okwu from here. Na mgbe ị ga-eji mmiri a itinyere obere nnu wee saa arụ, na ihe ọbụla bụ ọnọdụ ọjọọ, ihe ahụ akpọrọ ụchụ, ọ gaghị adịkwa na ndụ gị ọzọ. Ihe ahụ akpọrọ ọgwụ ike na ije ozi nke ọgwụ agwara agwụ, ọ gaghị adịkwa na ndụ gị ọzọ. In the mighty name of Jesus Christ. I want to leak a secret to you. Ụmụ nwaanyị na-esi nri na kitchen. Ụmụ nwaanyị na-esi nri na kitchen were nnu saa anụ ha ga-eji si nri. Ọnwụ ihe ha na-asapụta. You may not see it, mana ọnwụ ihe ha na-asapụta. Mgbe ị ga-eji mmiri asa arụ, I am telling you, dịka okwu Chineke si kwado ya. Read 2 Kings chapter 2 verse 19. Read it again. 2 Kings chapter 2 verse 19. And the men of the city said unto Elisha, Behold, ọnọdụ anyị dị mma n'anya ndị mmadụ. N'ebe ndị mmadụ na-afụ, ha na-eche na ihe na-agara anyị nke ọma. N'ebe ndị mmadụ na-afụ, ha na-eche na anyị bụ ndị na anyị n'ọfụma. N'ebe ndị mmadụ na-afụ, ha na-eche na uwe ezugolo anyị, mana ha amarọ na ọnwụ ihe anyị na-agabiga. Ala anyị, ala ezinụlọ anyị bụkwa problem nye anyị. Elisha wee sị ha, ọ bụrụ na unu chọọ ka ọnọdụ unu dị mma, wetara m ọkụ ọhụụ, tinyekwanụ nnu n'ime ya. Ha wetara ya ọkụ etinyere nnu, ọ gaa n'ebe mmiri ha si asụpụta, wee tụba nnu na mmiri a wee sị, otu a ka Jehova kwuru.
site taa ihe ọbụla bụ ọnọdụ ọjọọ nke a na-ahụta n'ime ezinụlọ gị, nke a na-ahụta n'ime ndụ gị, maọbụ n'ebe ahụ ị na-azụ ahịa, ọ gaghị adịkwa na ndụ gị ahụ ọzọ, ọ gaghị adịkwa na biznes gị ahụ ọzọ, ọ gaghị adịkwa na ezinụlọ gị ahụ ọzọ. In the mighty name of Jesus Christ. Ayọm gị ka ịpịkwa aka na share button ọsịsọ. Ayọm gị ka ịpị aka na share button ọsịsọ. Ndị bịata kịta, just share the broadcast, just share the broadcast, just share the broadcast. So I want you to have a deep study on 2 Kings chapter 2 verse 19. Bring down your volume, sir. I want you to have a deep study on 2 Kings chapter 2 verse 19. Number 1 bụ na o nwere ihe ndị a na-agabiga, ọnọdụ ha adịrọ mma. Number 2 bụ na ha chọpụtara na ọnọdụ ha adịrọ mma, wee approach the man of God. Number 3 bụ na the man of God tinyere nnu na mmiri, nnu ahụ o tinye na mmiri. Number 4 bụ na o kwubiri okwu ọnụ. Gee m ntị, o tinye nnu na mmiri, bete o endere ebe a na ike dị n'okwu ọnụ. Then gịnị ka o kwuru? Sị na ihe ahụ na-eme n'ebe a, ihe a na-emebu n'ebe a, n'ihi na o siteghị na Chineke, n'ihi na ọ bụrụ maka ọdịmma ndị a na ọ gaghị emezi ọzọ. Ya ka ebe a ka m gbakwasịrị okwu wee na-agwa gị nwa na-ege m ntị kịta, na ọnọdụ ọjọọ ahụ na-afụta n'ezinụlọ gị, eji m aha Jizọs na-ekwu na ọ gaghị adịkwa n'ezinụlọ gị ọzọ. Ebe a ka m gbakwasịrị okwu 2 Kings chapter 2 verse 19. Ebe a ka m gbakwasịrị okwu wee sị na ọnọdụ ọjọọ ahụ dị na your business, n'aha Jizọs Kraịst, ọ gaghị adịkwa na your business ọzọ. Agbakwasịkwa m okwu na 2 Kings chapter 2 verse 19 wee na-ekwu sị na ọnọdụ ọjọọ ahụ dị na-arụ ike gị, ọ gaghị adịkwa na your health again. Agbakwasịkwa m okwu na 2 Kings chapter 2 verse 19 wee na-ekwubi okwu sị na ọnọdụ ọjọọ ahụ dị n'isi ụmụ gị, n'isi ụmụnne gị, na ọ gaghị adịkwa ọzọ. Ebe a ka m gbakwasịrị okwu wee na-ekwu na 2 Kings chapter 2 verse 19 wee na-ekwubi okwu sị na ọnọdụ ọjọọ ahụ ị na-eme experience n'ihe gbasara ọpụpụ na mbata gị, na ịkpata ego gị, na ebe ị na-achọ ihe ị na-eri, na ọnọdụ ọjọọ dị otu a ị gaghị ahụtakwa ya ọzọ. Ọnọdụ ihere a ị gaghị ahụtakwa ya ọzọ. Dịka ị na-ewere obere nnu a m gwara gị tinye na mmiri wee saa arụ gị n'ụtụtụ echi, ị gaghị ahụtakwa ya ọzọ. In the mighty name of Jesus Christ. Amen. Now your countenance will change because of the little honey. Can you please take the honey again for the last time before we round off? Take a little honey again. Take a little honey again. Take a little honey again. And Jonathan said, my fathers troubled the land. Behold how my countenance changed, because I took the little honey. Today, as you take this little honey, I decree as a servant of God, let there be a positive change in your life. Sow seed, tithe, consultation fee, card ka iwe for man of God. Go ihe nsọ niile dị iche iche, yet onwebe ihe change na ndụ gị. But today, I make a decree, this first day of the new moon, I make a decree, let there be a positive change in your life. Let there be a positive change in your family. In the mighty name of Jesus Christ. I hope you have shared this broadcast. If you have not done that, please do that. I am not demanding any money from you. All I demand is share the broadcast. Now listen to me. I have always told you, stop giving your hard-earned money to pastors and prophets for prayers. There are things you can do from your home and things will change. And that is what I am guiding you today. And I will keep on doing it every first day of the new moon. As I've told you, the new moon comes out 13 times every year. Agwange no one phone happen 13 times every year. Obron ke Roman calendar na di 12 months in a year. Nature nimerie 13 times every year. And in ka putala now, kambokwas nnonya we na abokwaso ku n'okwu Chineke. We na ekwu bi n'isi gị that there will be a positive change whether the enemy likes it or not. In your life, let there be positive change. In your family, let there be a positive change. In your business, let there be a positive change. In your health, let there be a positive change. In your marriage, let there be a positive change. In the mighty name of Jesus Christ.
just as Jonathan testified in the book of 1 Samuel chapter 14, you are going to testify that your countenance changed just because you took a little honey. This is my decree in the name of Jesus Christ. Finally, Job chapter 22 verse 28, I call it decree 2228. He said, you shall decree a thing and it shall be established, and light will shine on your ways. Therefore, I speak, let there be light on your ways. And wherever light shines, darkness disappears. Let every form of darkness disappear from your ways. Let every form of darkness disappear from your life. Let every form of darkness disappear from your business. Let every form of darkness disappear from around you. In the mighty name of Jesus Christ. And light will shine on your ways. And that is Job chapter 22 verse 28. Osinunu gekubikwu okwu na aga eme konkubi okwu unu guzosi ike n'ihe ga-amụkwa n'ụzọ ọnụ niile. What is ihe? Ihe bụ light. Light comes, darkness disappears. What is darkness? Ihe bụ ọlụ ọchịchịrị, ọgwụ agwọrọ agwọ shall disappear from your ways. Gịnị ọzọ bụ ọgwụ ike ọchịchịrị? Ike ọchịchịrị bụ alụsị. Alụsị ndị mgbe ochie fere mgbe gara aga na-agba ụgwọ n'ezinụlọ gị shall disappear from your ways. Gịnị ọzọ bụ darkness? Darkness shall disappear from your ways. Gịnị ọzọ bụ darkness? Witchcraft, the powers of darkness shall disappear from your ways. In the mighty name of Jesus. Gịnị ọzọ bụ darkness? Ihe ọbụla na-ebute eme ọdịka ọ na-adịghị eme. Ana m akpọ ha niile evil covenant. Ha ncha bụ powers of darkness shall disappear from your ways. Marine powers bụ powers of darkness. They shall all disappear from your ways. For the Bible says, you shall decree a thing and it shall come to pass, and light will shine on your ways. Wow. When light shines on your ways, powers of darkness disappears. God bless you, sir. When light comes, onwere ihe ga-eme ka ife nwuo ka ọchịchịrị dịkwa. Ife na-achụ ọchịchịrị, light drives away darkness. Therefore, because the word of God says, you shall decree a thing and it shall come to pass, and light will shine on your ways. As I decree today, your freedom and your liberation, let there be light on your ways. Let there be light in your business. Let there be light in your family. Let there be light in your marriage. Let there be light all around you. In whatever you lay your hands to do, let there be light. And let every form of darkness, let every power of darkness disappear from your ways. In the mighty name of Jesus Christ. I mentioned them again. Let every power of darkness, every power of darkness, every power of darkness, every form of darkness, every form of darkness, every form of darkness, every form of darkness, mami water, mame spirit, in accordance to the word of God, let them disappear from your ways. Oh yeah, somebody, I want you to decree, henceforth my light is shining. Oh yeah, write it in the comment section. Everybody, decree it and write it in the comment section. Henceforth my light is shining. I saw your light will shine. Henceforth my light is shining. Is shining. Present continuous. Henceforth my light is shining. Decree it and it shall come to pass. According to Job chapter 20 verse 28. Decree it and it shall come to pass. Somebody, I'm not seeing it in the comment section. Henceforth my light is shining. Let me see it in the comment section. Henceforth my light is shining. And I want to use this opportunity to plead with you again to share this broadcast. Number one person, henceforth my light is shining. Number two, henceforth my light is shining. I am seeing number three, henceforth my light is shining. I am seeing number four, henceforth my light is shining. Make sure you share this broadcast. Make sure you share this broadcast. Nani, henceforth my light is shining. Valentine, hence my light is shining. John Bosco, my light is shining. Everybody, Adoke, my light is shining. Everybody, write it in the comment section and believe it. Say it and believe it. Say it with your mouth and believe it. Say it with your mouth and believe it. We'll only give you a query.
Job chapter 22 verse 28, he said, you shall decree a thing. Declare your intentions. This is the first day of the new moon. Declare your intentions, declare your intentions, declare your intentions, and you see them come to pass. No power of darkness will stop you this time. I said it at the beginning. Now many things you can't a solution here non so. Ineje pele, neje dibia, neje zenwanyi, na tufusie gogi. While get a solution problem gi din so. Solution to your problem, they very near to you, but you are not aware. Nobody has guided you. Onwere kuziligi, onwere gwagi. Na ubosimbu nko onwafu bu a day of liberation. Otu onwafu putata. Onwogonye gwagi before. Onwogonye gwagi before. And we anya fugo Bible. Funa Bible kwadoria. Na anya de emia because na ichori imia. It's not a heresy. It is written in the Bible. So, solution to your problem may be very near to you, but you don't know because nobody has taught you. And that is why we are here today. Your light will continue to shine, and no power of darkness can stop your light from shining. In the mighty name of Jesus. Even if you are under the influence of my voice, and neno tegaka darkness adi tegaka nandoge darkness adi tegaka nezino nogi. If you are under the influence of my voice, and the darkness, if I do run andogi, if I do run ezino nogi, and all the tegaka, I am speaking to you today by the mandate of heaven. Your light will begin to shine and will continue to shine, and no power of darkness will be able to stop your light from shining again. In the mighty name of Jesus Christ. Amen. Now look at what you will do. Don't forget to use this honey. Don't forget to use your honey. If you don't have honey, make sure you buy honey. If you don't do it today, do it tomorrow. Do it till the next 4 days is over. Then you wait for another new moon. Now, you add a little salt to your bathing water. As I told you, as I've taught you. One spoonful, a pinch. I'll keep on warning you so that a pinch of salt obele tiena nuigeji war where go 2 Kings chapter 2 verse 19. Where listen again. It goes 2 Kings chapter 2 verse 19. Where then number 2, you will take a little honey. We go 1 Samuel chapter 14, am I right? Verse 24 down to 27. 1 Samuel chapter 14, verse 24 down to 27. That is where Jonathan said, I took the little honey and my countenance changed. And when you begin to take your bet, begin to pray for that positive change you expect. If I have positive change, I know who makia. Nyaki gane peperi mbahe na asaro no tutu echia. Cheta 2 things ki use go now. Obele nu iti yana miri geji saro. Na honey di n'ọnụ gị mgbe ị na-ekpe ekpere a. Mmanụ aṅụ itinye n'ọnụ gị mgbe ị na-ekpe ekpere a. Mgbe ị na-ekpe ekpere a ka iji mmiri a na-eme gịnị na-asa arụ gị. Wee na-ekwubiri onwe gị okwu. Ihe a bụ spiritual exercise ka ọ bụ. Ị na-ekwubiri onwe gị okwu. Ihe ọma ahụ ị chọrọ na ndụ gị. Ihe ọjọọ ahụ ị na-achọrọ sị ka ọ pụọ. Ka ihe ọma ahụ ị chọrọ malite gaba. Ọnya bụ positive change. Change ka enwe positive change na ndụ gị. Isi otu a na-pass the decree until ị sachaa arụ ahụ. Ihe ọzọ ị ga-eme, echefukwana ikpe ekpere dị na Exodus chapter 46 verse 1. Check the passage, am I right? Ezekiel chapter 46 verse 1. Ebe a ka Chineke sịrị, and on the first day of the new moon I will open the door. The doors shall be opened. The doors shall be opened on the first day of the new moon.
check a Bible passages I je better. Number 1. Not 2 quotations. Listen again. Number 1. Now drop somebody drop go 2 Kings chapter 2 verse 19. I went 4 quotations, 4 Bible passages. I now. Somebody drop go 2 Kings chapter 2 verse 19. Another person drop another one. Be fast about that. Quick. For these people bundi awful, they not join for the first time. Please share the broadcast. Make sure you share this broadcast. Okay, but tomorrow you still have the need to revisit this broadcast. So now share. You will still go back to it. You can well need to revisit. I have 4 Bible passages. In 2 Kings chapter 2 verse 19. Okay, Ofebu, God bless you. In Ezekiel chapter 46 verse 1. 2 Kings chapter 2 verse 19 ka enwe backup maka nnu ahi tinye na mmiri. Now Ezekiel chapter 46 verse 1 bebe ogwa gị na ụzọ ga-emepe ụbọchị mbụ nke ọnwa ọfụ. 1 Samuel chapter 14 verse 24 bebe Jonathan lachalụ mmanụ aṅụ kwubie okwu megezi anyị ọzọ bụ na ihe niile echenjigo ọnọdụ ya chenjie. So 1 Samuel chapter 14 verse 24, the very important. Jonathan lachalụ mmanụ aṅụ ọnọdụ ya chenjie. Kedu enyela anya? Let me appreciate you. Chinwe Modi. Oh, isobu na ife jem ife a na-eme now. Now the last one bụ Ogochukwu Favor nyela anya now. Job chapter 22 verse 28. Job chapter 22 verse 28. Please, these passages of the Bible, you read them to know them, to understand what you are doing. Kiwe mama nkobo ni ine memoku chineke okwadokwara ya. Ki from on your boogie carry you there, go where you know no, and so on and so forth. So may God bless all of you for being here. Then after the prayers tomorrow morning, go out and make sure you give something to somebody you are better off. Either in Yalonya yo, I'm giving. Either in Yalonya yo, Mobonye isi na adiro mma, Mobonye ifo no ihe na siri ka ono de adiro mma, Mobo less privileged ones. You make sure na inyere mmadu something. Make sure na dash mmadu something tomorrow. And the year ga dash mmadu ga nya dikwa monetary nya do n'ụzọ ego, n'ụdị ego. Nya dikwa n'ụdị ego. Akuzichego m ihe a na mbido mmalite kuzibi ihe gbasara new moon. Make sure na inyere mmadu ihe, make sure na ihe si n'aka gị ba n'aka mmadu n'ụtụtụ echi. Then finally, ị ga-achọ all the denominations of money. 5 naira, 10 naira, 20 naira, 50 naira, 100 naira, 200 naira, 500 naira, 1000 naira. Tinye na envelope. God drop wire na any altar of your choice. Altar of na church, but church or ministry. God drop wire na any altar of your church or of your choice. God drop wire na any altar of your choice. It assurangi wetana my altar. Each choice wetana my altar, wetana my altar. If not, God drop wire na any altar of your choice. The important thing buni megi hasigime okonya bo ogwe ga hanka anyi na agwo. Now the question mmadụ ga-ajụ bụ ọ bụ iwu bụ na a ga-eje nke ahụ echi? No. Between now and the next new moon, ka ọ bụ n'ime gị ya, because you still do it again after the next new moon. Do you understand what I'm saying? Taking that money to the altar, that envelope to the altar, ga-abụ between now and the next new moon, ka ọ bụ n'ime gị ya, because ị ka ga-emekwa ya again after the next new moon. May God bless all of you for being here. Make sure you share this broadcast, and I pray for you the peace of the Lord, which passes all understanding, shall keep your heart and mind and the knowledge of the truth. And may the blessings of God the Father, God the Son, and God the Holy Spirit be with you and remain with you now and forever. Amen. Ephraim Ononye is my name. Share the broadcast. Happy new moon and compliments of the season. God bless you. Now, ndị send the request. You can now send your request. Otu I mechigole. Bele once ndị send the request. Send your request. We can bring you in
I see Naji Ede Innocent here. Ndiane send the request. Send your request now. I'll bring you to the broadcast and we can talk. We can talk. We can talk. If you are still interested, if you are still here. Those people that sent requests, are you still here? Okay. Fine. May God bless all of you. I love you. Favor C. Favor C. God bless you. Onyechi animal. Hey. Kariam. Chi. God bless you. You can use salt only, but make sure you buy honey and keep. For this assignment, buy honey and keep. For every new moon, buy honey and keep. For fruit of the womb, you can chat me up in the message box. Sorry, give me my WhatsApp number. Where is he? I'll give you my WhatsApp number for those of you that are dropping prayer requests here. I'll give you my WhatsApp number right now. Be patient. But if I give you my WhatsApp number, please do not call. Just chat. Chat me up and I'll be the one to call you. Chat him up, I'll be the one to call you. Because he will keep one MG assignment in Madanaka or Gadima. And the Njidekwana assignment in Kegi, Madpom distract him or Gahadekoma. And that's why I am the one calling people. If you have sent a message to me before, how will you know when it's new moon? The new moon came out today now. Keep on following us. Vivian Chioma, if you keep following this page, we will keep guiding you. There is no way Guma Gejimam when new moon gaputa. I wanna again more on a line difficult. Because more new moon expect yesterday. Me, I expected the new moon yesterday. So, and eventually the new moon came out today. You were asking me, maybe I should tell you when the new moon. On what year game make a mara? Dina Chineka abro classmate. God will not allow you to know. Even on this in the science, in the Goloyago, in the Nemiana science. If you go to Google, if you Google when new moon January gap, the next one gap. Haga sign on a January. When we can make a date. Time I if na Google fail. Because Chineke kalele mmadụ mara ife. Onye Aniami and Amaraba Sonem guy, he said, you missed my call. Onye, now write me on WhatsApp immediately after this broadcast. I will call you again. Today is the first day of the new moon. Yes, if I'm Frederick. The WhatsApp number is 07091. See, call Ifeanyi for me. 070. Just hold on a bit. Hold on a bit. Hold on a bit. You need prayers for open door. You can write me on WhatsApp. Just be patient. I need his attention here. Just be patient. You get my WhatsApp number correctly. You write me on WhatsApp, then you get my attention. You can call me immediately after the broadcast. Sorry, you can send me a message. Kindly pray for my children. Mercy Ike. The Mercy. Write me on WhatsApp, please. Write me on WhatsApp after. Search your number on WhatsApp. I couldn't see it. That means something is wrong somewhere. If you searched my number, if you search for my number and you couldn't see it, then something is wrong somewhere. Ada, you want to know what I said about the 5 naira, 10 naira seed? Please do me a favor. Do a replay after the broadcast. I know you will always share the broadcast.
do a replay, you get it. Ibenemetina Chinyere said, you missed my call. Chukwu Nagol said, you need family prayers. Can you please write me on WhatsApp after the broadcast? My WhatsApp number is 07051202988. I will say it again, 07051202988. Iwe wekwanụ na mebụrụ WhatsApp number m n'isi. Afụbe m isi ebuchabe ihe oge bụ ọbụrụ ibu nọmba. Ọfọma gị jukwuo m account number m n'isi nke how the possible n'ụwa. So eburo m ya n'isi, but ana m anata ya kpọpụtara gị ya 07051202988. Chat me on WhatsApp after the broadcast. Can you discuss here other things? We are struggling. Angelo Oba, struggling over what? What are you struggling over, Angel? Apart from giving to the less privileged, can one give to children? Yes, you can. Giving is giving. Just ensure that this new moon, every time when new moon, just ensure that something good leaves your hand and enters another person's hand. Very important. Every problem has a solution. Maybe you have a solution because if you need a prayer from me, as you said, Chukwe Okike, write me on WhatsApp. Please, the Bible quotations, please. Come maybe the one check it now. Or in the comment section. The comment section. It's me, your son, Chike from Spain. Prince Chike, how are you? God bless you all. I've been right for you. Hey, can I do transfer, sir? Transfer to who? No, please. No, please.